mermaid, mermaid, mermaid. Agbọghọ mmụọ, agbọghọ mmụọ or mammy water, mammy water, mermaid, mammy water, mermaid, agbọghọ mmụọ, agbọghọ mmụọ. Put hand into, into, put hand. Manye aka, manye aka, put hand, manye aka. Beautiful, beautiful. Mara mma, mara mma, beautiful, mara mma. Country, country. Mba, country, mba. No, no. Mba, no, mba, no, mba. Country, mba. Scold, scold.